nwaanyị onye oshi nwa unu na-afụ ebe a ka enyere afịa wee dịka Aṅụrịka Nweme na ọ dịkwana 37 years dịka ya bụ nwaanyị jere oshi nwa n'ụlọ ọgwụ a na-akpọ Divine Mercy Hospital nke dị na Eziweka Road, Awada, Obosi na mbọsị nwaanyị a jere ya bụ oshi nwa bụ 23rd of June 2026 ka ndị uwe ojii nke Anambra steeti mere ka ndị mmadụ mata na nwaanyị a nọzikwa na kọstọdi fa dịka ifuru ife onyonyo nke na-agagharị n'ihu akwụkwọ ebe efu nwaanyị anụnwa kwachiri ọhụ ya amaghị ka o ya esi wee mụ ka ọ lee nke ọ mụta dịka ya bụ nwaanyị jere n'ụlọ ọgwụ anụnwa wee ruo na-asị nọọsụkwa akwa ndị nọọsụ wee bịa weta purufu unu furu o ji n'aka baa akwa ndị nọọsụ wee yiri akwa ndị nọọsụ wee jee n'ebe ndị mụrụ nwa dị n'ala ndị ahụ wee na-asị ya onye ka ọ bụ na ọ bịara ọfụ ọsịfa na fa ya amụ ya na ọ ha apụta na ya na-anọ ofu ebe ndị ahụ sịfa gba ya nkịtị ọzọzi afụrụ nwaanyị abụ ebe ọ nọzi n'ilo wee na-azazi foonu ya na mmadụ na-ekwu na foonu ọ na-ajụzi onye ahụ ọ chọrọ nwa nwoke ka ọ nwa nwaanyị na ya bụ na ọgwụ ọ bịara na-enwere ndị mụrụ nwoke nwee ndị mụrụ nwaanyị na ya kedu nke ọ chọrọ oyi ekutere ya ọ mahụ na mmadụ na-abịa iwee jidezie ya bụ nwaanyị wee na-ajụ ya onye ka ọ bụ ọkwọ ka unu wee fụ nwaanyị na-achaghasị anya o burukwa weta purufu o ji wee yinye akwa nọọsụ ya a na-ajụ nwaanyị kedu onye zitere kedu ife ị bịara ime nwaanyị ekweghị ekwu buruzie ya tata abụ according to ndị uwe ojii nke Anambra steeti fa na-akọwa na nwaanyị unu fụrụ ebe a na mgbe ọ batara n'ụlọ ọgwụ anụnwa na o ji foonu ya wee jee ebe ụmụazị amụrụ ọfụ dinechana wee jesi efe ife onyonyo andị oyi akwa nọọsụ na-esekwa nọfa asị ibu nọ na-arụ ebe a unu mana ife soshal midia kịta na mekaniki ekwezi ka amarụ ndị bụ ndị ala ikeri ọ na-eme ife ọ na-asị ndị mmadụ na ọ bụ nọọsụ ka o tinye ya na TikTok ya maọbụ ebe nwa ndị mmadụ eche n'eziokwu ka ọ na-akọ agaghị ama na ka o see ife onyonyo ka o see ndị alụ ndị chọrọ igo nwa ya ma ndị ọ na-egotarụ na ndị ji eti oke ite ka ndị chọrọ nwa ka ndị yahoo ka ndị ọgwụ ego ka ndị otu nzuzo ka ọ na-ele sọsọ nwaanyị ma ifefa ji nwa eme ka ọ na-egotalụ ndị ụka na-etu ncha were na ncha ụta nwaanyị ma na o kwebeghị ekwu n'aka ndị uwe ojii nwaanyị esetizi ife onyonyo wee jezi ime nya bụ kọlụ ọdụkọ ka o se ndị alụ ndị ahụ ka fa marụ nke fa chọọ sọsọ nwaanyị ma nnọọ ife ọ bịara ime nnọọ ka o si wee konuko ya bụ ife aka na-abụ wee ghọọ nwaanyị unu na-afụ ebe otu aka amamife kpata na anarụghị ya ugogbe anya okpu n'anya suo ya ọkpọ n'anya ka ọ na-afụ star na-afụ 75 na 100 unu nọrọ ebe a ma onye sekuriti unu ejighị ife nọrọ igodi ya isi nwekwa ife mmadụ anyị afụna isi na ubu ohu ule anyị akwachie ọhụ ya nwaanyị ibe ya ebuo nwa 9 months shia nwa ma ndị anyị awa afọ wee mụ ma ndị chịrị achị ọ chọzi ịma ụgwọ ụlọ ọgwụ ndị ahụ na ọnọdụ nwatakịrị ọbịa tie ka o kwugharị narie ihe ejemụ nke ka ile anasokwa ndị uwe ojii wee na-akọwa na ndị ọrụ nche na-alụ n'ụlọ ọgwụ a na mgbe fa bịara nwaanyị atị na ọ bụ nọọsụ na ndị ọrụ nche eti na fa amahụ nwaanyị according to SP Tochukwu Ikenga o wee na-akọwa na nwaanyị onu fụrụ ebe a na-eme nyocha na nzacha kịta anụnwa ka amalụ ife o ji nwa amụrụ ọfụ eme na ndị ọ bịara ikutere nwa na-analụghị emu ekwentị ya wee na-eme nyocha na nzacha na onefe aha wee kpanya bụ nkịta onefe aha wee tụnya bụ alụ na-aya ejidesifa ncha niile onwekwe na ife mmadụ anyị anụ ama na ndị zinyere kịta na fafụ nwaanyị a fa anarie unu agbatara ya n'ọsọ aya ejide unu ka unu kwuo ife unu ji ụmụazị amụrụ ọfụ eme mmadụ bata n'ime ụlọ ọgwụ yiri efe si na ọ bụ nọọsụ ya ka ọ kpọkọrọ ụmụazị wee jidie wee dị umeala ebe a na dọkịta ka ọ na-ajụ ya ya na ọdishọn na hospital eru Divine Mercy ka ọ na-ajụ ya o bu efe nọọsụ n'aka si na ọ bụ nọọsụ mana ọ bụla nọọsụ ọ chọrọ izuru ụmụazị na ọkwa nọọsụ ka o bu n'akpa ya ebe a ọ chọrọ iburu ụmụazị wee pụọ na Divine Mercy kidnapa iko ga-ejugo mana nke afọ iru gị iko ga-ejugo ya sista gị oge a sị na ọ na-egbugbu ụmụazị onye
asị ọ na-ezigbo ụmụ mmadụ n'ime steeti obibi ọ na-ezigbo ụmụ mmadụ chite akwa ahụ iche onye ori ike ga-ejugo nwere ụmụazị ị ga-akpọpụ ebe a taa